Udeze nwanne Udeze nwanne Ife melobani wakatuli makuchalo na muje silini tekuome Udeze na nyana banaba Ife melobani wakatuli makuchalo na muje silini tekuome Udeze na nyana banaba Akuna tasivite nyatwada Abwekele wangwele lugoto Udeze na nyana banaba Ibini udeze Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze Udeze nwanne Udeze nwanne Ife melobani wakatuli makuchale na muje silini tekuome Udeze na nyana banaba Ife melobani wakatuli makuchale na muje silini tekuome Udeze na nyana banaba Ekuna tasivite nyatwada Abwekele wangwele lugoto Udeze na nyana banaba Ibini udeze Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze onye welongongo lụọ iyi Ibini udeze ihe welongongo wee gbuo onye afọ Ochiyo yeleku Ibini udeze o ji ife nwata wenile aka enu bụkwa n'aka fụbịa ọfụfụ Ibini udeze o weda aka nwata ewelụkwa ifie Ochiyo yeleku Ibini udeze Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze Udeze nwanne Udeze nwanne Ife melobani wakatuli makuchale na muje silini tekuome Udeze na nyana banaba Ife melobani wakatuli makuchale na muje silini tekuome Udeze na nyana banaba Ekuna tasivite nyatwada Abwekele wangwele lugoto Udeze na nyana banaba Ibini udeze Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze Udeze bịa bụrụ nnukwu ọgaranya n'obodo fa Ibini udeze Ochiyo wee nwe akụ wee nwee nwe nke bụ na onye ọbụla eji a na-ekwu okwu yeleku Ibini udeze a na-ajụ ya o nwechasị akụ nwelulu ka Udeze Ochiyo yeleku Ibini udeze nne ya ka ọ dị ndụ ọ gbatakwere ya ụbala aha wee nwụrụ Ochiyo yeleku Ibini udeze mana ife a niile na-afụ eze obodo abụ eze idume ụfụ Ochiyo yeleku nke bụ na o nwere ụbọchị ọ ga-anụ afa Udeze Ibini udeze ka ụbọchị adịla ya mma Ochiyo yeleku iwe ga-ewegide ọbagide mbanụgide ọgụ Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze gịnị na-ewe ndị be anyị unu mana a na-atụ ilu Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze a na-atụ ilu si na akụ bụ ilo Ibini udeze ibe a wee na-eme ya na ezi obodo ada adịkebe na mma Ochiyo yeleku Ibini udeze Ibini udeze ịma na ọ na-abụ Ochiyo yeleku Ibini udeze nwaanyị ga-achọ onye dị ebe pụtasị achọ ọlịa mmanụ ka ya wee taa akwụ Ibini udeze Ochiyo yeleku Ibini udeze ife emekatazi ya mekata wee luo ofu mbọchị Ibini udeze eze nugwu ekunye ọtụtụ Ochiyo yeleku Ibini si ka udeze jeke na bụ Udeze ka anyị nwekana nwa obele nkata ka a jụọ anyị ife n'ụlọ enyi ya nsogbu ọ na-abụ ya kpọọ izu ọ ma abịa ụfọdụ jekasịa izu ọ na-ajụba kedu ọkazi abụghị m Udeze n'ụfụ ụfọdụ ndị nụ ya na iwe na-achị obodo ndị na-abịa ọdụ kaba na n'ugwu Udeze
welu mmanụ na-eli anụ kpọrọ nkụkụ Udeze ji wee mechara melụva ọjị ụtụtụ a na-esue na mmanụ eze na-abịa mechichasị anya wee fụ ndị etu asị wee bava anya ụtụwa tụchasị ava wee si ebe ọ bụ na Udeze na onwe ji ya anụ wee na-eme ọjị ụtụtụ nye nwe eze bụ eze ka ibe a na ga-emezi ife niile bụ ife na-afụ eze eze wee mechasịzi ya wee sodo Udeze nụ sodie nke bụ na ọ mechasị na-alanye ndị mmadụ ba na-eji agbara Udeze akwụkwọ na-anụ ya maka na ọ bụ eze ya bụ onye na-ekpe n'ikpe ụfọdụ abịala enyela onye nke a ojegbala Udeze akwụkwọ na be eze si na o ji anya arasị olo asị Udeze arapụrụ onye anya etu a ka emegide nagide ya ma nkwụ ya ma ewue ma efu iyi n'ọnwa nke wuteziri Udeze ofu mkpọsị bụ mbụ na ọ mesizi onwe adị ya jeri di ndị a wee kwụtachasịzi ngọ nwaanyị mesi omenala niile na-eme kemesizi eze wee linye ụfọdụ mmadụ sịva ji gbala Udeze akwụkwọ na nna ya ji nna onye dị otu a ụgwọ ọ dị etu oge ọ dị ndụ abịa gbala Udeze akwụkwọ ka e mesiziri ibe a niile eze wee ruo olu wee sị Udeze ya kwụọ ndị a niile ụgwọ ya kwụọ ụgwọ nna ya jikọba na nna ya ji ụgwọ a niile ka ife ọ na-ekwu Udeze wee were ego niile n'ụba ego ma kwụrụ ya na ngọ wee kwụọ wee kwụsị ya nke a wee kpọọ ndị bie sịba na ọ na-agba Chukwu onye n'ikwu nna ọ na-ikwu nne Udeze nwanne ife melụba anyị nwoke atụli ma akwụ chọrọ na ọmụ je siri n'ite kwuo ome Udeze na anyị anaba ife melụba anyị nwoke atụli ma akwụ chọrọ na ọmụ je siri n'ite kwuo ome Udeze na anyị anaba ekwu na-akọsịrị ite nye atụ ada agba ekele nwa ngwele lugo ọtụtụ Udeze na anyị anaba ebiniwe Udeze wee kwalụba n'obodo jee bili na ikwu nne nne pa ka ọ nọ ndị zu ebe ife karịrị arụ iri na ise ofu mbọsị ụtịtazi anụla n'ụtụtụ inefu anya fụ ndị na-abịa na ọbụlụ ụmụnne ya na-abịa ndị ezi nyeba ji echọgị ya ndị a wee bịa o wee dụbafa ka ọ gịnị o nwee ebe mere nụ ka ị gaba na-achọli ya ka wee sị ya na eze si anya na taba na nke o bili n'ụzọ ezugokwa ọnụ ọsịma na oge ezuru kedu nke ya anatakwa wee bịa menye akwa ndị bebe asị anya anatazi na ya adịghịzi mma ibi n'obodo onye ajụrụ ọ na-ajụ onwe ndị a yọkacha o kwere ọ wee were nwayọ wee nabakwa wee jekwasị eze si na Udeze sikwa na ya ma anata
emesịkwa itinye ndị ọzọ fajekwa yọkata Udeze kwara anata aka eluziel ka ebe a mmekọtalụ lụọ ọgwụ arọ n'ụma ewe ezinye nwanne ya nwaanyị na ndị ọzọ ezinyekwara Udeze na ezinyeba sịfa biko ha ya Udeze ka ọ nata maka na o nwere nnukwu ife na-emebi n'obodo a chọrọ ka ọ malụ ikekwa ọ malụ na ọ ma ekwesị wee nata ọzọ o wee kpọọ nwanne ya nwaanyị si aka ya gwụ ya na ụkwụ ya ma anọkọtazikpa na befe ọzọ belụsọ na ife emenụrụ ma ọ mee Udeze nwanne ife melụbani nwoke atụli ma kwụchara na ọmụ je siri n'ite kwuo ome Udeze na anya anaba ife melụbani nwoke atụli ma kwụchara na ọmụ je siri n'ite kwuo ome Udeze na anya anaba ekwu na-atọsibi itenye atụ ada agba ekele nwa ngwele lugo ọtụtụ Udeze na anya anaba ebili nwe ude Loka nwanne ya nwaanyị na ndị ezigara jelo ozizi eze ife Udeze ndị lilo wee bazia n'ilo wee tụsịa ililo si ka eje ga-agwa Udeze na ife ahụ emenụrọ na o megokwa ya na taba ndị be anyị unu gee ntị egwu anyị na-agụ nwa unu ga-anụzi ife agwa na Udeze Udeze nwanne ife melụbani nwoke atụli ma kwụchara na ọmụ je siri n'ite kwuo ome Udeze na anya anaba ife melụbani nwoke atụli ma kwụchara na ọmụ je siri n'ite kwuo ome Udeze na anya anaba ekwu na-atọsighị itenye atụ ada agba ekele nwa ngwele lugo ọtụtụ Udeze na anya anaba ebili nwe ude ka ndị ajazizie Udeze ozi a anyị gofu n'egwu Udeze wee kpọọ dị ọkpali ya si akwado na vaga na ọkpali wee kpọọ ya nna si akwụsị na va ama nazi befe ọzọ o wee si ya na ndị befe azitere ozi wee kpọọ ya nwa ya ọzi ya ọsịa na ọ na-aba anya kwaba imi akwaba na ọ na-abụ ite chuo ọdọọla ekwu ya kunye kaba nna na okenye dịka ya ama nọkwa nna m ama ewu amụọ n'ọgbụlị n'ụlọ dị ọkpali a wee baa n'ụlọ wee kwadebe ya na n'ihe na ndị ọzọ wepụ n'ije tupu mkpọsi elu Udeze ezigoli ndị a si afa kwadebe n'ụlọ ya ọ na-anata ebe dịka izu na-abụọ na-abịanụ ndị a nago n'ụlọ wee je kwadebe chachasịa Udeze jichasịzi ya wee nata wee na-ajụ ya keduzi maka na ọmalụ ndị nụ nwoke nụ asị na ọ dị ime o mezitụlụ ime ebe agadi nwoke ndị ọgụ ya makwa onye nụ asị na o sichasị ji n'anya si wee lie eli fọdụ debe nke ọ ga-ada n'ọkụ n'ụtụtụ wee lie egbe jebe ugwu tupu ọ ga-eteta n'ụtụtụ ọ bụrụ na ji nụ etisi ome na onye asị na akwa ụchalụ na ọmụ nkwụ ya ndị a niile bụ kwado ndị Udeze ma nya ka ha ji wela afọ onye esi ga-eje wela anya afọ Udeze na-atazi ala ọjụsi asịtị a kedozi ndị dị otu onye dị otu a asị na ọ nọ n'ọnụ ọgbọ befa
ọnụ ọgbọ ebe a na-emekwa alụsị na-achị obodo anya bụ alụsị bụ iwe na-eneta obodo a niile anya ọ bụ ebulu alụsị ya bụ iwe na-ewe iwe si na ife karịrị mgbe arọ 10 na ndị obodo fe mekwarọzi ya na anịbekwa igwe ụganị dị mmiri ede ezuzi nwerozi ife na-eme onwere na onye bụ onye okenye bụ ndị do ndụ karịa Udeze oge a maka na nwatakịrị a meje mekwa ọnụ ya bụ ọgba ma okenye nọ ndụ iwu va bụ na ọ bụrụ na o nwere okenye nọ ndụ ebe ọbụla ọ nọ na a ga-achọkarị okenye ahụ o wee bụrụ Udeze bụ onye mbụ onye ga-emekwanya dị onye ya ka ọ na-atazi ala isi ka ụmụnne na-abụ ya gwa nwoke ọkụ na mba ikwu anya ka ụmụnne na-abụ malụ nwefa ya gba nkata na mba bancha ka a na-ekwu okwu na-asị na atụala ọmalụ atụala ofeke n'ime ọfịa isi ka ụmụnne ji agwa nwoke okwu na mba ọzọ ikwu anya ka ba ji akpa nkata na mba ọzọ na mmaghị na bancha ka na-asị na atụala ọmale atụala ofeke banye n'ime ọfịa abụlụbanye ka eji ama onye bịa ala bịa nwanne m biko ga n'olu ndị na-anụ asụsụ biko ga-anụ ntị ụmụnne unu n'ife nje ga-abụ udo ugboro ole ka ife ga-eme anya mala ife ụmụnne m onye ọbụla biko jide kọfị ya ka ọ bụ na mmadụ ebulu ụzọ mee ya ife nwere ife imelụ ya ralụke na-enye ya eji ukwu n'aka mana ọ bụ na ibu ụzọ wee mee mmadụ o wee mekwụlụ nwanne m biko dị ibe ọ bụ na mmadụ ebulu ụzọ mee ya ife ma o nwere ife imelụ ya biko ralụke na-enye ya chukwu n'aka mana ọ bụ na ibu ụzọ wee mee mmadụ wee mekwụlụ nwanne m biko dị ibe kpọrọ ụmụ ya ịtọ ife ga-emefu ụgbolo n'efe amalife ndị be anyị ụgbolo na-ege ka ife ga-eme anya amalife onye ọbụla biko nwanne ya ọ bụ na nwanne ya eme ya ife ma nwere ife imelụ ya biko ralụke na-enye chukwu n'aka onye abọzi na mbọ na-emebi ife ụmụnne m biko nuga
akpata m enyi, nna m eze akpata m enyi. Nwambe isi n'ịkpata onye, nwambe isi n'ịkpata onye. Na-asị ma nịnya debe enyi chebe enyi, ọ dịkasị na-akpata m enyi. Na-asị ma nịnya dube enyi chebe enyi, ọ dịkasị na-akpata m enyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na-esoghị n'azụ, enyi na-aga na-esoghị n'azụ. Na-asị ma nịnya chebe enyi chebe enyi, ọ dịgasị na-akpata m enyi. Na-asị ma nịnya chebe enyi chebe enyi, ọ dịgasị na-akpata m enyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na-esoghị n'azụ, enyi na-aga na-esoghị n'azụ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Ige ntị, gwogwogwo ngwo. Ị ga-anụ ka esi wee lee onye isi oche. Gwogwogwo ngwo ka a na-akpọ chairman. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Nna m eze akpata m enyi, nna m eze akpata m enyi. Nwambe isi n'ịkpata onye, nwambe isi n'ịkpata onye. Na-asị ma nịnya dube enyi chebe enyi, ọ dịkasị na-akpata m enyi. Na-asị ma nịnya dube enyi chebe enyi, ọ dịkasị na-akpata m enyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na-esoghị n'azụ, enyi na-aga na-esoghị n'azụ. Na-asị ma nịnya chebe enyi chebe enyi, ọ dịkasị na-akpata m enyi. Na-asị ma nịnya dube enyi chebe enyi, ọ dịkasị na-akpata m enyi. Enyi na-aga na-esoghị n'azụ, enyi na-aga na-esoghị n'azụ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Adaeze ka di bịakatalụ bịakatalụ bịakatalụ. Gwogwogwo ngwo. Onye enu bịa, gwogwogwo ngwo. Onye a na-ebịa ọjụ. Gwogwogwo ngwo. Anụ enu abịa, gwogwogwo ngwo. Anụ a na-abịa ọjụ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. O wee luo ofu mbọsị nna ya wee kpọọ ya gwogwogwo ngwo eze. Gwogwogwo ngwo. Kpọọ ya kpọọ nne kpọọ nwee ndị ọzọ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Wee sị kedu ife kpatara nụ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Di nke izizi abịa eju, nke igbo abịa eju, nke ịta abịa eju, nke na-abịa eju. Gwogwogwo ngwo. Ya chọkwa ụmụnne niile. Gwogwogwo ngwo. Na onye bi esoro Chukwu na-ala nwaanyị ajụjụ. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Ọ na-adịkwanụ mma nọkata. Gwogwogwo ngwo, gwogwogwo ngwo. Onye isi n'ụlọ. Gwogwogwo ngwo. Ọ bụrụ nna kpọkọ nne kpọkọ ụmụaka. Gwogwogwo ngwo. Ha niile agbakọba nwee nzukọ. Gwogwogwo ngwo. Onye ọbụla ekwu ebe na-egwu egwu.
onye ọbụla ikwu maka na ọ na-amaka ebe a ka ụmụaka na onwe vazibe na-aghọta onwe va nne a na-aghọta nna na-aghọta ụmụaka ka ba nweziri nzukọ ava nwere oge a ka adaeze jibe mmeghe ọnụ wee sị na onye ọbụla bụ onye ga-anụ ya ọ ga-akpụtaliri enyi ka ọ ga-abụrụ onwe emume a na-ebe na befe ahụ ka ya rigolo enu enyi anyị na-agagharị amarụkwe na ya bụ adaeze nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye naanị mazụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma ya chebe enyi ọ dịgasị na-abata m enyi na-asị ma ya dube enyi chebe enyi ọ dịgasị na-abata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ oge na-ekwu ife a niile gwọgwọgwọ ngwọ mbe na onwe ejego okwu nya nwatakịrị gwọgwọgwọ ngwọ achụwa n'ukwu elu a gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ mbe na enyi bụ ezigbo anyị gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ mbe wee kulie jebe na be enyi gwọgwọgwọ ngwọ wee je ga-agwa enyi si ala eze ga-agbakwa n'ọfala gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ eze ga-agba ọfala eze sikwu nyazie yi nọ nge ga-abụ onye isi oche gwọgwọgwọ ngwọ gwọgwọgwọ ngwọ enyi wee si mbe nyapụke n'ife ụkwụ ọzọ ọsịa na eze si ya je gị izie na ya ga-agba ọfala na nke ibe enyi ga-abụ onye isi oche ya na mbọsị ị ga-eme ya bụ ife na achọkwa ka ka achọ ya achọ nọ nke ga onye kwụọra ndị ga-abịanụ ọjị enyi ṅụrịa ṅụrịchachachasịa maka na ọ na-achọburu ụzọ ga-ezigbo elu na be eze nso ka ọ ma na nya ga-enwe ike ji okwu adaeze nụ nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi n'ịkpata onye nwambe isi n'ịkpata onye na-asị ma nịnya chebe enyi ọ dịkasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịkasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche
enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Na-asị ma anịnya dube enyi chebe enyi, ọ dịgasị na-akwada m enyi. Na-asị ma anịnya dube enyi chebe enyi, ọ dịgasị na-akwada m enyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Gbọgbọgbọ gbọgbọgbọ kaba kparịsịsị ya bụ nkata bụ mbe na enyi mbe wee naba. Gbọgbọgbọ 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 wee je ga-agwa m eze gbọgbọgbọ si ya na mbọsị ya ga-abịa okwu ada ya. gbọgbọgbọ eze wee si ya nnukwu ibe adị ya kwuru. gbọgbọgbọ ọ sị ya nga ekwusikwanye ya ike nga rapụ gbọgbọgbọ ya bịazịa ife ya ọfụrụ gbọgbọgbọ owelu gbọgbọgbọ ka chi mbọsị ya lụzie. gbọgbọgbọ gbọgbọgbọ mbe wee jekwula enyi. gbọgbọgbọ tupu o jee na be enyi chi agbagonitasi igo gbọgbọgbọ anwụ ekesibego ike. gbọgbọgbọ enyi si ya mbe kesi ka isi wela abịa kịta gbọgbọgbọ ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ nya lukwu ọ bụ na ya jere n'oge ka ebe n'ihi na-eme. gbọgbọgbọ mbe si agba nkịtị na ba ga-ejesi ike. gbọgbọgbọ enyi si ya ngwa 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 ya kwado ka ba jebe ejebe n'otegolieli ụtụtụ ka ya yisi gbọgbọgbọ jikparịchachachasị ya na-echie ka ọ bịa. gbọgbọgbọ mbe si ya na ọ bụrụ n'ije. gbọgbọgbọ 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 ka ha na-ejezi n'ụzọ. gbọgbọgbọ enyi si mbe ya gasibe n'ike na afadem gbọgbọgbọ ejesikwa n'ike na pa gafa anọkwa n'ụzọ ebe nwee na-eme ndị mmadụ anasị wee bụrụ ya bụ na ejepụta n'ebe ibe enyi na fekwu. gbọgbọgbọ mbe wee kpọọ enyi si na ọ ma nwoke nke ya bụ enyi karịrị nke ogologo. gbọgbọgbọ ọ gakọtara ya na-echetụ ya nwatịntị. gbọgbọgbọ enyi wee kpọọ mbe si a ga na-echezikwa ya ga na-agasi ike. gbọgbọgbọ mbe wee si enyi ya biko ka ya ligolu n'azụ ya nụ. gbọgbọgbọ enyi wee si a ga ligo n'azụ ya gị gasi ike ma ọsịsọ ligolu n'azụ ya ka fa jebe ọsịsọ. gbọgbọgbọ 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 mba amagolu mee ụkwụ tịkọm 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 ka ọ magolu n'azụ enyi. gbọgbọgbọ o wee kpọọ enyi si ana ọfụgo na ụkwụ etoro ogologo nke ịmago na ya azụ nya bụ enyi biko ka e welu n'elili anyị achị n'aka wee kedo enyi n'onu ka ọkpụrụ ya bụ na nye jide aka wee ligoro n'azụ enyi ka abụọ wee na-aga. enyi si ya nke ị na-eme ngị ma ọsịsọ ka ba jebe ejebe n'oge na ba aga. gbọgbọgbọ mbe wee were ụdọ ọnụ wee kedo enyi n'onu gbọgbọgbọ wee ligoro n'azụ enyi nọdụ ala. gbọgbọgbọ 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 ka a na-akpụdebezi be m eze nso. mbe wee wenye onu nna m eze akpata m enyi, nna m eze akpata m enyi. enyi si anyị sị gịnị? nwambe isi na ịkpata onye, nwambe isi na ịkpata onye. mbe si ya mba na-asị ma anịnya chebe enyi, ọ dịgasị na-akpata m enyi. na-asị ma anịnya chebe enyi, ọ dịgasị na-akpata m enyi. akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche.
enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Na-asị ma anyịnya jebe enyi jebe enyi, ọ dịgasị na-akpọta m enyi. Na-asị ma anyịnya dube enyi chebe enyi, ọ dịgasị na-akpọta m enyi. Agwa enyi ga-abụ isi oche, agwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ. Ife a ka enyi dọgidelu ebe ọ na-adọga ije gbogogogogo nke nye ga-abụ isi oche chairman gbọgbọgbọ. Eze mbe weluzie na be eze gbọgbọgbọ wee were ụdọ n'ochi n'aka eze n'aka si ana nke ji wee bịa na-ada nwanyị gbọgbọgbọ. Ya bụ ndị be anyị gbọgbọgbọ, unu ga-ama na oyimuduga m ozi na efe ya bụ ị na-edugakwa mmadụ ozi uche nye dịkwu ya. Nna m eze akpata m enyi, nna m eze akpata m enyi. Nwambe isi na-ekpata onye, nwambe isi na-ekpata onye. Na-asị ma anyịnya jebe enyi jebe enyi, ọ dịgasị na-akpata m enyi. Na-asị ma anyịnya jebe enyi jebe. Ọbụbọ onye bụ nwa ya, asị ndị ọbụbọ onye bụ nwa ya. Ọbụbọ onye bụ nwa ya, asị ndị ọbụbọ onye bụ nwa ya. Mbenaja, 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 mbenaja. N'ọbụba na-ebu nwa ya, zingi n'ọbụba na-ebu nka. Inele ya pụta na-anekọtụrụ pa nọ n'obodo achọ mgba. Onye nwude nwanne ya, ọ gbakarịwa ịpụ. Onye nwude nwanne ya, ya gbakarịwa ịpụ. Mbenaja, ya gbakarịwa ịpụ. Ọbụbọ onye bụ nwa ya, asị ndị ọbụbọ onye bụ nka. Mbenaja, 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 mbenaja. Ọbụbọ onye bụ nka. Mbenaja, mbenaja, ọbụba agụ bụ nwa ya. mbenaja, asị ndị ọbụba agụ bụ nwa ya. mbenaja. Inele ya pụta na-anekọtụrụ pa nọ n'obodo achọ mgba. Onye nwude nwanne ya, ọ gbakarịwa ịpụ. Onye nwude nwanne ya, ya gbakarịwa ịpụ. Mbenaja, Ya gbakarịwa ịpụ, ya gbakarịwa ịpụ, ntị si na ya ada anụ ife. ya gbakarịwa ịpụ, ya gbakarịwa ịpụ, Bebeli isi nsobe ya gbakarịwa ịpụ, na akụkọ na-egwu anyị a ya gbakarịwa ịpụ, unu ga-anụ maka mgbe nwude akpụrụ. ya gbakarịwa ịpụ, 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 ya gbakarịwa ịpụ. Ọbụbọ onye bụ nwa ya. Mbenaja, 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 mbenaja. Ọbụbọ onye bụ nka. Mbenaja, asị ndị ọbụbọ onye bụ nwa ya. mbenaja,
asị na bụ be nne bụ nka na bụ be nne bụ nwa gị nere ya pụta na-anekọtụrụ ha n'ọnụ n'obodo achọ mma onye nwude nwanne ya ọgbakarịba iko onye nwude nwanne ya ọgbakarịba iko mbe n'ọja o wee bụ ya bụ na nsogbu bịa dị n'anya ụmụ anụmanụ amazi onye na-achị amarozi onye a na-achị onye bịa ọ na-ekwu ibe sọrọ ya na-eme ka o si wazị ya o wee bụ ya bụ na nekọtụrụkwa anọ ka tọmrịva ọ ga-eme o wee kpọọ m onene mebe abụ ụmụ anụmanụ gbasịa veve ya chọrọ ime wee kpọọ izu ụmụ anụmanụ niile wee zachachachasị dazuo sọsọ nkịta bụ onye anọrọ oge na-eme ife a niile ka vencha zachasị alụ ụmụ anụmanụ o wee sịva na ife ha chọrọ ịgwaba bụ na ya achọzi bido tata gaba na ọnyanwa bụ onye ga na-achịzi obodo ha niile enwe wepụzi ọnụ ka ọ bịasị ya na-aka agwagbu n'ife agwa ka abalị elu ndị ụmụ ụkwụ ya nọ gasị enwe kpuchi ọnụ wee chụọ achụọ ka bajide tigbue enwe wee kunie were ọsọ na n'enu je ga-ebiri wee si enwe ilechasị enu ejiri ata n'oge ọbụla iji na alilata n'ọnya na aba na ya ọ bụ ụba onye bụ nka asị ndị ọ bụ ụba onye bụ nwa na ọ bụ ụba atụ bụ nka na ọ bụ ụba atụ bụ nka gị tụrụ ya pụta na-anekọtụrụ ha n'ọnụ n'obodo achọ mma onye nwude nwanne ya ọ ga-akarịba iko onye nwude nwanne ya ga-agbakarịba iko mbe n'aja ga-agbakarịba iko anekọtụrụkpa anụ sị na ya ga na-achị ụmụ anụmanụ ife ọ merụzi ọ wụsasị ya ka wụsa ụkwụ o nwerezi ife ọ na-alụ ezigbo ụtụtụ jebe na bụ ụmụ anụmanụ nke o jidelụ ọ daa tie maka omenye gova niile egwu na nwaasị nke nwere ọnụ okwu nwakwu nke na-asị mba egwu anyị na-afa agụkọ o ji were abata bụ ụmụ anụmanụ onye nke ọbịa bie n'ezigbo ngige chi ụtụtụ oge ụmụ anụmanụ na-eje akpatasị a na-akpataba ji wee nne eli n'ụbọchị maka na ka o bido mebe ife onwazi onye na-apụta n'ehife n'ime ụlọ ụtụtụ onye nke gbatara ya n'obi mbọsị ya jebi ejegube egwu anyị na-agụ ikekwa ọ bụrụ na be ene ka ọ bịa jụrụ ya ọ bụ ụba onye bụ nka si ma ọ bụ ụba onye bụ nwa
ọ bụ onye bụ nka ajụghị ọ bụ onye bụ nka anụ anọ n'ịmọrọ si ya ọ bụ bene bụ nwa ya asị na ọ bụ bene bụ nwa ọsị ya gị nyere ya pụta naanị ka ọ tụrụ mma nọ n'obodo achọ mma onye nwude nwanne ya ọ bụ akarịba iko onye nwude nwanne ya ya bụ akarịba iko benaja ya bụ akarịba iko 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 anụ nke a mee m azakwa nna m sekwa na abata ma ọ bụ nye abata na oge o tighalụgwa ụzọ tighalụ anụ nke a mekata mee mme ma ọ na-enupụ isi na ya ma akpata ebe niile dị na bie nke ka nke ebe ọ je na kpatasị na anyasị ya tie iru tie azụ tie aka nne aka ekpe ya okolo ngwongwo a niile na-adịghị banịkọtụkpa na-eli ọ bụ onye bụ nwa ya ọ bụ onye bụ nwa ya ọ bụ bago bụ nwa ya ọ bụ bago bụ nwa ya gị gụrụ ya pụta naanị ka ọ tụrụ mkpa na ọ nọ n'obodo achọ mma onye nwude nwanne ya onye nwude nwanne ya ya bụ akarịba iko mgbe n'ọjọọ ya bụ akarịba iko ya bụ akarịba iko ife akọ mmekọtasịrị ụmụ anụmanụ mmekọtava egwu wee dị wee luo ofu mbọsị nkịta wee je chekasịa ebe niile o ji wee nata wee jụgwa unyi asị ka eke obodo si wee dị maka na chọkọtazi ụmụ anụmanụ ndị ọzọ ya na ba na anyị ndị na-apụpụtagasị ọlịlị ụmụazị onye bịa jụ asị ka eke o si wee dị unye wee kpọọ anya si abiko nya debekwa ọnụ nwayọ anịkọtụrụkpa bụzikwa onye na-achị obodo na-eli oge na-epụrụ na eliekwa maọbụ nwa kobe ọba nke bụ nke na ọ bịago wee ajụ asị ihe ugboro na-abụ asị ya na ijele ife ọsị ije kasị ebe niile ije nata nke kpatara gị weta ibe niile nọ gị wetala ebe niile ị nwetala ebe ije ofu ka apụkọ na n'ime maka ọ mmekọta nwee nke pụrụ apụ etiri zuguzu tinye n'ahụ iwe na-ewegodo nkịta maka ibe niile o jere nwụrụ ka ọ bụ n'afọ ọ kpata ebe ejere ọlụ ị ga-akwụli ịrịọ nne o wee sị na ibe mere n'ụbụ na ya ga-eweli ya wee golu nnu ya afụ na nnu na-akụ ụmụ anụmanụ dị nne eweli agolu nnu nata ka o legharịsịa n'ụlọ bịa wee nweta ego ọ ga-eji na-enye ụmụaka nne ka ọ na-apụtazi n'ụzọ ya na mmiri wee zuru mmiri wee magide m nkịta na nnu n'ogota manye malụ zuzu kwunye n'anya nnụnụ niile wee na n'iyi wee bụrụ ya bụ na nnu a niile anagbado n'iyi ego nnu a akwụrụ ọ na-eti mkpu n'eriro nne ba nche na iwe nke ha juru ubi wee nata na bie wee na-agwa ebe a sị na anyị kwatụrụ kpapụ ọ nọgodu vu ka ọ nọ
dinalụ asị na nkịta dinalụ n'uche dịka ọ nọ n'ụlọ n'elu ebe a n'ụwa ga-eje olukwu oge nụ anyị kọtụrụkpa ji wee na-agafe ọ bịakwuru kwovelụ nkịta wee kunie wee n'ihe anya ndị si n'ogele niile pụ anya ogele ụlọ bie wee fa n'ịkọtụrụkpa ka o jee na be atọ ebido gụbakwa egwu anyị na be agụnwa asị ma ọ bụ onye bụ nwa ọ bụ onye bụ nwa ọ bụ batụ bụ nwa atụ gbalịa si na ọ bụ batụ bụ nwa ịtụrụ ya pụta na anekọtụrụ pa nọ n'obodo achọ mba onye nwude nwanne ya ọgbakarịwa onye nwude nwanne ya ya gbakarịwa igbo mbe n'ọja obele oge o mesiga ya atụ ibe niile nakwali ya ebe ọ na-ala wee nagwa olukwa na velo nkịta na ve na-enye olu ka ọ ga-agafere chachasị ya nkụta wee welụva amala ka mara amala ka mgbe ọ ga-eji welu na alụsi na bie nọdụsị ahụ wee kute nwunye n'ụla si anya na-ekwe ụlọ ọ bụrụ na anyị emekata ya natazi ebe anyị jekọrọ ya na-ekwe ụmụaka na-etebe anya nwunye ya bụ isi ya mba ga-ejekwana na nke a ji mee nke a nke eme o wee kpọọ nwunye si ya na mmadụ ada agbalibe bịa na be nne ya ọsọ na ya ma nọ n'ụlọ nekọtụrụkpa abịa tọli akwa nya kenukwu wee kunie jebe ọgụ na be nekọtụrụkpa nwunye nọfụ n'ụlọ na-ebekwa n'akwa n'ezie na egwu o ji wee bịa na be nekọtụrụkpa anekọtụrụkpa anekọtụrụkpa mbọsị anyị ga-agba mbọsị anyị ga-agba onye nwude nwanne ya ọgbakarịba onye nwude nwanne ya ya gbakarịba ito nchao ya gbakarịba ito ya ka emekatazilo ya gbakarịba ito wee bụrụ ya bụ na nkịta nye ada anekọtụrụkpa efe ọbụla bịa na bie tiwala ụzọ na bie gbanyụ ọgụ ozigbo onye na gburugburu were isi tinye ya anekọtụrụkpa tụọ n'ala were eze gbadie na akpịrị tawa anya nkọ akpịrị tarie nya nkọla ozigbo yọrọ dị efe were aka na abọgbu die n'ọnụ were eze nye anya agba wee bụrụzi anekọtụrụkpa wee pụtaba bụrụ ya alụrụmanị nwunye enu nọ n'ụlọ n'ebe akwa n'ezi afọ na ọ bụ di ebe onye gburu anekọtụrụkpa aṅụrị wee juo ego ebe anyị onye na-ebe akwa malụkwa na-emekazi ka ọ dị emesi ọ dịkwanụ mma nwunye wee soluzie nwere ịma na asị na nwoke nwere ọgụ nwaanyị ekwela akụkọ o wee bụrụ ya bụ na ụmụ anụmanụ ndị ọzọ bụ ndị onu adagbu ibeba anụzia na ọ bụ nkịta tagbula anekọtụrụkpa ma atụfa ma agwụba nke ọbụla tinye isi n'ọbịa si anekọtụrụkpa na-emefe ife niile ọ na-emeva ka ha si na nkịta tagbu mana nkịta ọ ga-abakọ etu agaba niile ji wee were ọsọ na n'ime ọfịa ụmụ obele anụ ndị ọzọ bụ ndị a na-enwere ike ọbụla a na-adagbuli wee soluzie nkịta na nwunye na anwụle ndị be anyị mmadụ ewekwana ọnọdụ ọ nọ na ya ma ọ bụ akụ na ụba ọ nwere ma ọ bụ ọkwa ọ nọ na ya wee na-egosi na ya esika maka na ka ife esi na ike o nwere ife sikarịrị ya n'ike anekọtụrụkpa
anịkọtụrụkwa nchao mgbasị anyị ga-agba mgbasị anyị ga-agba onye nwude nwanne ya ọgbakarịba aịko onye nwude nwanne ya ọgbakarịba aịko nchao ọ bụrụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye oru ụtaba n'afọ akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mgbe adị ayo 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 akwa ebube bụ onye na-agba ntarị nne ayo oge a ka ndị baba ji wee libie nya bụ ayo ayo ebube ayo maka na ọ gbatakatala anụ gbatakata anụ ayo ọpụtazi ọ na-akpa nga ayo ayo ndị baba wee lụọ n'oge isi ebe a wee bụ ọgaranya nke afọ nụrụ ebe dị ka ya ayo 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 mana emechasịla wee nwee nnukwu ọdachi ayo ebe na ọ na-agbanya bụ anụ ayo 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 akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube melụ gịnị akwa ebube melụ gịnị kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mkpadị ayo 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 nnukwu ọdachi n'obi fedapụbeli bụ na o mechasịrị ayo ebe ọ nọ na-achụ nta ayo ayo ayo
ebe ya na anụ na-agbalị n'ime ọfịa wee si n'elu wee daa wele anya na-abọsọ n'osisi mbọsị a bụ mbọsị ikpeazụ ọ fụdebe oge ọ nwere nwanne na-enyere ya aka onye bụ onye sọtara ya asọtara ebe anyị ụnụ mana a na-atụli inu si na na onye aja ibe onye aja arụ mmiri na-afịa n'eze o terọzi aka nwanne enu na-enyere ya aka mesịa ya na onwe wee nwụrụ Akụbụba chọkọtazi ife oge eme chọkọta ife oge eme ọ mara bidozie tụtụba ma ife ntụtụ zụba ọkụkụ mmadụ na-eme ụmụ ife dịgasị anya ndị mmadụ atụrụ anya na ọ ga na-eme ekwesị na o nwere ife mere nya nwe emeli ntị ka a mara ebe ọ na-akọ nke ka nke na mgbe mmekọta bụ na a ga-eri olili n'obodo a akwa ebube jee n'afịa jegote ife dịka ọkụkọ ụmụ ego ndị mfụli ya n'anya na-enye oge bido n'afịa anụ wee tigide mkpu owole ọkụkụ nnọọ nkwasị n'elu isi na-agwa ndị mmadụ na ya gotakwala ọkụ ka akwụkwọ na ya gote ọkụkọ ọ ya lebukwa ilu echi niile abịa na bịa efu ugbe na ọkụkọ ọbụla ka ya lesikwa n'ọba ọkụkọ mmadụ ka o zuo bido mbọsị ya wee gaba arụ a niile ọfụzi ọkụkọ mmadụ na-eri ebe isi ya na nke a ji mee nke ọsị akwa ya kwụ mbọsị ya gotela ọkụkọ onye ọbụla fụrụ mbọsị ya gotela ọkụkọ a akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one ogbenye bụ mgbadị ayo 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 nke mezi ndị obodo faji wee na-akpụ izu oge ọbụla bụ n'oge ọbụla nwunye nwanne ya nwoke nke nwụrụ anwụ pụta bụ ọ sụchasịla ọ na-eji wele enyela onwe ya aka ọ na-elesi ndị mmadụ uchichi ọbụla ọnọdụ na-egwe ụtaba ka o gbuwa agba nkịtị maka ncha bi n'ofu okirikiri a nwaanyị nụ mesisi ya edebe ụtaba anụ ebe ọ na-edebe ụtaba jebe ugbo maọbụ jebe afịa akpa ebube kunye nnọọ jee ebe a jee bụrụ ụtaba anụ nri mkpụ ụtaba anụ nri oge ọbụla nwaanyị na n'ike si ọ gị na-eme ibe na-eme ọ bụ mmụọ ka ọ bụ mmadụ ka ọ na-abụnya sụchasị ụtaba ya na-ele ya ji wele onyere onwe ya aka ya na-azụkwa ụmụaka
onye aja daba niile ma ọ nwaziri nke ọ ga-arapụli arapụ welu ofu mbọsị nwaanyị achọkata ife ọ ga-eme chakata ife ọ ga-eme ọ mara ojekwasalụ ndị obodo ya ndị okenye na-eneta obodo anya na ihe isi anụ mmadụ niile wee zuo na-akụ egwube wee jụbi anya chani n'ife a na-anụ na ife na-eme na ọ dịghị na-eme ya bụ ife ebe a ka ọ nọ wee na-akụrụfe egwu anya na akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife mmelụ mmadụ gbapụrụ n'ọnụ kedu ife mmelụ mmadụ ji akpụrụ n'ọnụ ọbọmọbọmbụ na-enwere ikwu ka ọbọmọbọmbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone kedu ife mmadụ ji aja akpụrụ n'ọnụ kedu ife mmelụ mmadụ ji akpụrụ n'ọnụ ọbọmọbọmbụ na-enwere ikwu ọbọmọbọmbụ na-enwere ibe anya m kone kone anya m kone kone ogbenye dịbụ mgbuadị ayo ayo ife niile nọ na ọkụkọ ọkwanụ bụ na nọ mmegide ka a na-emegide ife nwaanyị nọ mesisiri nọ ka ekwuchela okwu mbọsị abụ gote ufie chebia na anwụ chebia nọ na anwụ chachachasịa ufie na wekwara nkwụkwọ chachasịa n'ọfụma o chebe anya bụ ufe na anwụ chachasị ọkpọchasị o weje weta ose gwebe ose gwechasị tupu o gwebe nya bụ ose ogburu ụzọ je ghee ya n'ọkụ ụbịa niile na-eji abụbụ ose niile na-eji oji ka ọ lesi ọkụ gwebe ose na gwechachasị anya gwekọta ya na ufie n'ọgwe ufie n'ọbụ nke okota ekota o chesigo n'anwụ gwekọta ya na ose olije techasị anya ọfụma nke bụ na ọ bụgodo onye na-afụ ụzọ ọfụ ọma ama na ọ bụ ose ka ọ bụ ebe a wewelva niile gbanye na mkpụ ụtaba anụ ebe nụ na agbanye ụtaba ndị a na-abịa ezu gbajuchachasị anya ọfụma lukwe wejedoba n'ebe nụ ọ na-adaba ụtaba anụ a na-abịa ezulu maka na onye na-abịa emenya bife na-abụ mechasị anya ọwụlụ m ụtaba dọbakwalịa nkọ ya ka ọ bịa dọbasịzi ebe ejebezi ebe ejelu m ineta mmadụ onye n'ụba akụ ebube atụkwa anya ọnya
kpọọ nwaanyị nụ kpọọ nyarị anya mgbu ka o si arịa nwaanyị na-azara ọma na ọkụ wee bunye jee ebe enu ọdọbakwa anya bụ ihe o kwesịrị ekwe wee bulu ka o si ekwu buluba niile nyesịa na komkom nke o ji wee bịa wee naba na pie olu efu na bia ọsị ya leke n'onwe anya na-arụ wee kwelu nkọta mkpọ ibe na anụ wee tịa welu ibe ji ekwute ụtaba kulu nke o kulu sonye n'aka ya jue nnọọ ọfụma ọfụma sonye n'aka nke izizi o welu iwe na-akpọli ya mbọsị a wee na-ajụ ya asị mala ebe na-eme ụtaba welizi iwe wele aka bọlụ ụtaba anọ efi anyị n'ime ọkpọ nke nụ ọ kpọrọ ubulu onwe ya na nọlebe a na-eti na mgbe oyi egbuo mo ife akụ tiketaziri mgbe na-aga n'inu na-aga n'inu ndị mmadụ wee gbakọba esa kedu ife mgbe onye mere o kwere ya ekwu kedu ife mgbe onye mere o kwere ya ekwu wee gbakọ wala ọsọ je ga-akpọ mgbe oyi ebe nọ ebe o jeli neta mmadụ si nekwa na nwanne di na-akwụdokwa ọnwụ na ọ si n'igbu enya bịakwa ka ịmala ife mere ya anatazi ya fụ ka a na-agbụ ya mmiri ọ dụbazi asị akụ ebuba gịnị mee o kwere ikwu na mgbe eweda kpụpụ na amụ mụkata amụ akụ ebuba kedu ife mmelụ mmadụ eji akpọrọ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọrọ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ibu ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m kone kedu ife mmelụ mmadụ eji akpọrọ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọrọ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ibu ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m kone okenye dịbụ mgbadị ife mmụta dị n'akụkọ anyị nke a ọ dụrọkwa mma ka iwere ọnọdụ ọbụla chi tinyeli wee na-emegide ndị ọzọ